onye ọka ha ji wee mechie mitin n'elu wee sị na ndị ịga ga-ejewe jekwuru n'ụzọ na-eme nkele so ụfọdụ asịbe nọ ayara ka ha na-aba ekwuru m ha nchaji na-efu ka abagharịa onye ekwuru ọmụrụ nwa gbọrọ nwa ya ọmụrụ nwa gbọrọ nwa ndị mmọnwụ na-eso na ndị kọmpetishọn ebe ndị ụmụ mmọnwụ nọ n'elu bụ anya na ana ọkọ mere kedu ụmụ mmọnwụ ahụ anyị nwere just 5 minutes anyị nwere just 5 minutes ndị anyị fụrụ ebe a bụ ndị anyị ga-eyuz the only learned gentleman. I want to know. I want to know. I want to shut down. I'm going to shut down. Majesty, I'm going to go ahead and Akalugo. Adani, you are not in charge here. Please. You are not in charge. Take permission before you do anything. Yeah, please. Can we go? Oh, PG, I'm not PG. Mana PG ya na ọtakwa na ọkụ agwụ na-agba nwa ike ya na ọbụrụ isi ka anyị na-enupụ ya ma a na-agwụ ka a na-agwụ na-agba ụfọdụ enyekwa anya na ụfọdụ ịma na ọbụrụ ife anụ arụ m chọrọ ka mkpụrụ obi m na-achọ biko ma PG akala ugo PG si bụ ka itie mana agwọkwa m PG na-esiri ma ntizi ọ bụ ịnụ ka o kwuru ya mana ọ bụ ịnụ ka ọ si ọma ntizi ọ̀nyá akẹ́rù lòbí kò ti fẹ́ mi ọ̀fun ìgbàgbọ́ ọ̀gá ìlà ìgbà ọ̀gá ìlú mi ngotara na sipu ogide eli diva enwe ege ngwa nwe ha ofuma Majesty ngwa na-abịa akala ugo tie n'egwu inwa akala ugo tie n'egwu nwa ọbụ ifu gị a ife agwụ na-eme anyị erika because when you tell them that they can earn some money, come and take some money from me. Come and take some money from me.
Wamo, agadi omo. Aito kaiti iwe wana kuku wonu. Wamo lo kuku na mejalanya. Abende bote. Amalaye go fogo. Ah, oh. Wow, agadi owo. Wow. Wow, yebe go gane ego. Wow, yebe go gane ego. Agadi owo. Chakada nasu kai fomu maudi gaba ko inde chaba chalumu nasu kai fomu maudi gaba omu mo kai chali funi gaba sisa ai ma sani ai na now baiwa ala usimu wo so ko join ya this is the last opportunity any of the masquerades to join after this I am allowed another masquerade to join. Only the first end of the table. First end of the table. Only the first end of the table. Don't you? Abalonium. Double. Sister. Nana nene mo woman ali tanu. Nana nene mo woman ali tanu. Nda again ibilokwa ke nene ro mwa. Mo invite oboka. DJ Dalo. Anyị na-anabata ojele Igbo. Ọzọ na-eme. Ọzọ obi nwanne ọbịa. Dalo nne anyị na-asụ n'ụlọ biko sikwu ngatụ na-azụ na-ewe n'iwe ife anyị na-eme ihe a na mbụ ka anyị malụ mmọnwụ onye nọ na this competition hold on ka anyị malụ mmọnwụ onye nọ na this competition because na ebidoro ana anyị amaghị ala ozi mmọnwụ ọzọ mmọnwụ ndị ọzọ niile ya abịasịrị ya ejechelụ bịa mmọnwụ nke a iso How much each choice to join? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 11, 12, 13, 14, 15, 16, 17 masquerades. 17 masquerades. Don't worry, I ain't about the number. We are going to give you people back. If I want to three competitions, I get here. I get If I am a goalkeeper and then so I participate in Momo 17. Abuna chairman permit
ọ dị ka ife anyị ga-eme na mbụ na anyị afụgo unu anyị arọgo abịa ọnwụgo ndị anyị wefu nwe mmọnwụ ka agabazia na agụpụgo yi agụoyi gbagharịa bịaba gbagharịa 17 iwuru ndị eso gbaghara onye na-agụghị ogwu biko mmadụ iwe chifto n'akụkụ anyị na otebụl a na ife abụ tebụl ndị jọjis mana nwere m kwuru jideke nọrụ n'ebe ahụ ife a tebụl ahụ ị ga-ebute bụ maka na agwụ na-aba gị na-aba mmụnwa ọ bụrụ na ọgwụ ebe aba mụ na anyị na-aba eme ya and I want to say Chief Emeka Odunwa nke afọ ọnwụ bụ uru ọfọlọ uru ọjị ba diodo biko anyị enwego ọfọlọ na the judges anyị enwego uru ọjị na the judges anyị enwego diodo anyị enwekwugo ekwe n'anyị ka isoro oge biko asụsụ wepụ ya osoro na the judges so biko ị ga-apụ cha nwa ndị ekwe n'anyị ka nye na anyị ofu onye na-ekwe n'anyị ka ọ bịa nọ naanị ebe a Chizoba Nwokoye replace David biko unu na-abụ ewekwala iwe ka nchụso onye ofu onye na-abụ okay don't bịa ngwagwa ọnwụ n'ebe ya nọ just nọrọ ya biko ekwuru m na anyị ga-amụta a lot of things today unu afụgo ka ndị okenye anyị si eme ife ndị youth maka ọ bụrụ asị onye ngwa bịa onye asị mba asị onye asị mba onye a na-ebeli ibie onye a na-ebeli ibie akụdị na-agụ ọgụ ebe agụchi iwu ngwa bịa akụdị na-agụ bịawa akụdị na-agụ enweghị mmadụ shift mobile go nke akwanwụ nọlụ n'o Kedu onye unu na-eme? Kwufuru anyị nọ ebe a. Ndị president nọ kwufuru anyị nọ ebe a. Kedu ekwe na anyị ka uru ọchị, uru ọfọlọ, ebe agụ, onye agbara ana na-ebe. Agbara ana. Kedu ndọba? Agbara ana. Ndọba bịa ụlọ. One, 2, 3, 4, 5, 6. All the 6 villages I went and we are fully represented. Even these are our judges. These are our judges. I get what I do now. I get what I do now.
One to the last. So we're not going to follow them here because we're going to be taking them in their numbers. I'm not telling you. The judges. The first one, I remember today. I gave also, Nenama. I mentioned, I told so I think what we will do, upon our and select the best six. The best six now, man. I want to tell the best six now, man. I beg you, and you use your hand. Almost even about people get to answer. Makalebu Bidogaba, Lebu Bidotibe. Give us more people, you will lead them. You will lead them, you go straight, Faton, no? By the time Faton in 2 times, we'll stop them when you pick from there. I have no idea number. Because I never know what you're doing now, but I'm not seeing my number. If anyone cannot be any genocide, genocide. Just I'm not doing anything now. People. You better get this now, boy. It's even Balana now, baby. DJ. Chairman of the movement. Chairman of the See them coming. It does so easy. Some
project na South Africa. Ọrịa bụ na oke mmegbu ogologo ọgọ ọrịa bụ obere chukwu nke ndị ọrụ onye ma ọrịa bụ nlekwuta ọgọ n'ugbo onye bụkwa the last lap of this Kunu Naga here. English not talking. Everywhere.
Meleda. Guitar. Achịkọchago mmọnwụ gagharị n'ọgbọ kịta. My Honorable Sakrice Madichie. Are you there? Sakrice Madichie, are you there? Yes, I'm here, sir. Okay. Come and finish your assignment. Yes. Also, we will to okay, boom, them. Kenelo Mayam, Adenu. Chapalo, Ghana Nasu, Ghana Azu, Akurene. Ghana Azu, Kenenu. Chalo. Because the judges, one no go line. One no go line, I think the men even in the mercy son. One on a line. Kebe Chico. One on a line. Ọjọ́ ìbùkún ti wo ọdún bọ̀m̀bẹ̀m. Bravo. Mẹ́mà ọjọ́ ìbùkún ti wo
Biko wepụtara ụmụ mmadụ isi Moses Uluwata. Please, I need the one. The place. Because, wait. Mom Chanu. Mom Gata side. Hello, lady. I'll give them. Barani. 2, 11, and 4, 5. Away, man. I know over the best 6. I know over the 6 numbers so far. So the judges will now put out the criteria. I want to welcome our midst Chief Ifeanyi Onyesu, Atobuchewa Nanani, Chairman of 2026 Owogu, Ndi Jagajagbe definition of tomorrow. Andy, I know saying no. Andy. Because the judges, I agree. that the next criteria on the rules. Hey, they are the one. Leave the career model. Now you have the floor. They don't take. Yes. Because upon the MC forever. Because only you even MC Adidas, Zalabo, Mavis, Ike. Even you and you guys is there about President General so because over to you, sir. Over to you. Over here, over the money and no more. Yeah, I want more. We're here, bro. DJ get to know before the moment. Just 2 minutes. 2 minutes. The phone has won. The phone has won. I can see more than we need.
More than a Malabona. More than a Malabona. No more. You play a devil, so when you see microphone, I'll call you see. Well. New family. I want that Balayala. I want that Balayala, new family. We don't work. I told you, the man here is sky. New family can live. I'm not wearing it all out. You're working, yes, I do out. Can you get after? Can you more of them? I gave it to you. Modular. The prince, I didn't show up. The violation. Prince. The prince. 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 The prince. The violation. My own brother. The prince. The violation. I'm an Igbo Tanabey. My neighbor. What happened? I was a Sleep kitchen, please. Two public take away. Sleep kitchen. Because only on again to. Ocean is also the women you gave back. Now, Prince, if I Onyeso, who happens to be the chairman of this committee, Magakuta, we our President General, Onumania, Oba Eja Bakego, Biko, Aguya Nechi. For that reason, as a data, Naburu free day. Omodo Nyaya Chu, Omodo Nyaya. Iya larna Missouri, Maebe, Enegute, Gelaro, Anas Pentagantipa. Atomaya Mapu, or Nabani Kitchen. Atomaya Mapu Nabania. Man, the most important thing in the book. Respect our President General. Opo to be a final. Onye ọbụla bịara nwaanyị ma onye ọbịa ịtarị n'abalị ijebe nka onye ọbụla ijebe prison ya bụ ike awa n'egwu 90 man. Because the next item on the program. Because ife ọzọ nọ na line up a ga-eme na mgbede abụọ. Imam them. But even though no money in the gate as also, money in the gate as also, and they are them. Then we begin to nominate them with a microphone. And each them last more than 5 minutes. It will not last more than 5 minutes. We will time you.
Only we have 5 minutes to cut you off. I'm okay. Okay? We'll cut you off. Money that you have, Jim Mary Hassan, Padeo Reggae, okay? We will be calling you out one after the other. Please. Over now, people. You join my brother. Ada Iko ndị mmọnwụ ụmụ kwado egwu unu na-apụtaba ozugbo nje mbem ka a ga-ama ebe a unu pụtara afọ na line and you take note of your numbers. After taking note of your numbers, we'll start giving you the microphone. You have 5 minutes to entertain us. Thank you. Money no man na ha man dem sole man dem haputa. Money ne mala man dem sole man dem haputa na obo. Abu da amasia ti aba. Ayo money ne man dem. Please Superman. Ebu kose please. Amasiem them award okay see you yes award so ndị mmọnwụ ma na ha ya ma ndị biko dapụta ka anyị mara onye fada pụtamanụ na time anya ọsọ mmọnwụ anọ ọsọ mmọnwụ ịnọ abụsịkwa na o nwere ọzọ then we select from the 4. Nigeria, Mago, and Navajo. Address or many address. Because Christopher didn't change my chain. Then repeat it on any of you. Please, Christopher didn't change or a chain. Please come. Exit. Big of the the next person. Ghana team, I can't take you off from now. The Ghana team, Money, they are one Bemeba, Oye, Opua, Network. I did where or maybe the Mawambe. Hallelujah. Five minutes. 2 minutes.
minutes. In any form, please. Two minutes ago. Corner. God bless you. Big again on ten. No, 2 minutes. Thank you very much. Yes, the third one, kind of the third competitor masquerade. Yes.
Thank you, God bless you. God bless you, God bless you, God bless you. The fourth. Lawama Gachebali. Over. Hey, the Gogwe. Gogwe will go maybe. They are very loyal. Thank you. God bless you. And God bless you. Fifth masquerade. God bless you. Blues of Wanya Page. Because more time. Oluchukwu. I cheer. Christmas cheer. They have no police in the line of a what type of our preaching about you? Follow there. Chris, serve the food, please. Yeah, take care. You here. It's okay. Oh, yeah. I got you wrong. Money say, please. Next. The place I gave you to one. If I am the next. Blues of Wanya Page.
It's part of the rules of the judges. I actually can disqualify your mom to the ego. Because the next person. Because please and please. There's a no one. Hold on. Hold on. Hold on. Hold on. Hold on. I stopped that. The one of my is playing. It influences the votes. Therefore, this masquerade is cancelled. Cancelled. Respectfully, now you're better on the aggregate disqualify your money. Please, please. I don't know. The judge, never mind this second and third. But let all the masquerades, when they talent, when they skill, among them. It is not to us to announce the best among the best. Thank you. Because of even we are revoking that even at disqualification. What will happen now is that he will repeat. We'll repeat here and I never mean so please. No.
The seventh masquerade. Because ndị security bụ egbe biko rụbajee n'akụkụ ayala inwe accidental discharge. Biko anyị ga-achọ ibu ụzọ mara afa mmọnwụ biko ọmaba mmemme. Daalụ. Nke a bụ egwu igwe ọmara anyị mbemme egwu igwe. The best media on time, right? Thank you for covering the cultural heritage of our kingdom. Because say to Senegal.
jebe na akụkụ. Emechego nọ. Anyị etumezu. Anyị etumezu. Anyị ndị baro. Tumego. Baro ate tumego. Ile ya mo de. Ya la tie ya. Ọmọ ni ìpọ̀tà. Because ìpọ̀tà choose your partner. Money ni ìpọ̀tà choose your partner. Money ni na eti agba. Ọba ìtura. Ndị na-eji n'Itali. IPM. Enu m itie mmanwụ unu ka ọ gochala Itali nke kara aka. Anyị ghara ikike anyị na-anụ ọka agba na-ada. Ema na ọ na-aba. Ọ ikorobịa. Na IPM. A na-eme. Biko, mmanwụ niile eti agba. Pụta na arena. Ana m eje ọrụ na akụrụba. Mmanwụ niile eti agba pụta na arena. Aga ebute ọma. Ndị Igbo Itali rụrụ n'akụkụ. Rụrụ Itali eyi ụzọ. Ya agaghị eti agba. Ya agaghị eti agba n'abalị. Na enwe m ọrụ. Ọ na-agbagọ m iwe ọfụma. Biko, the total masquerade none of this competition the 17th. So each of the masquerade you take a partner. And who is your partner? I believe here. Choose your partner and the start. We are watching. The judges are going round. At this period, the judges used to walk around. It pays. Pay yourself, Biko. Pay yourself. I from 1 million Tiawa. Ina atọ namba. Ọjọ́ gbogbo na mmadụ. Ina atọ namba. I greet you. Ebe a achọghị iti agba ọdachi. Achọghị iti agba. Achọghị iti agba. Saa ebu ihe ọka. Get on pay. Saa. Money in Tiawa. 6. Number 12. I want you to say 6. Now I'm getting it. Okay, 6. I am not watching. So, who do you got? Because the judges will work around. And the 17th masquerade. If I talk it now, first 8. Because pay yourself, I talk 4. That is 8. I talk 4. Because people carry a word. Because you carry a word. People carry a word. And then 8. Because we are learning 6. If I see 6 carry a word. Then I saw the problem. 6. You don't tell them. Everybody depends. The general, I cannot talk to you. Can you pay? Hold it. I got talk to 2. 2. I talk to. Mama see on the bump another 2. Okay. After pairing yourself, the first 2 you have to that. Yes, I know. Because only when I separate you over there. I'm not going to say because
Biko. Father Bruno. Biko n'ebe a si nwunye ya na ebe a. Biko ebe a. Because use your eyes to watch and your ears to hear. Tenderly, on the land, on the remember. Hey, if you go Melaba, hey, I will say go. Oba, Obi, you go. Obi, you go. Ogandoga. Ọba mi nwanne ọba gburugburu ọdún ìdìbò ọtún ọ̀bọ ẹgbẹ̀mẹ́ mi. Ọwọ́ lọ wà. Ọwọ́ wà. Anyị na-adị ọnụ ọwọ́ wà. Yes, yakwa onye nye. Ị na-aga. Onye. Ka ọ na-aga. Mmanwụ nwere ya n'akwụkwọ nsọ. Onye. Hey, wepụ aka. Ị na-awụgbu ụzọ. Ị na-awụgbu ụzọ. Otu nye ya. Onye isi usu nke anyị etala m nwa dị o jẹ gẹdú lóhùn Next two. Next two, Guyana, Togota. Talezi. One minute.
Anakuwaga ba, nanakuwaga. Wona ada. Magefu. Itu. Bana kan bai de to. Itu. Abajugoni talewa abajugoni. Finishing. Gone. The next two. The next two people round up. And when my announcement now by now, people. Seem to be MC Biko. Next two. Next two.
Ojolibo biko malụkwanụ na omenala nri iti agba ọgwụ ọdụ ọgba maka ndị na-eti na mgbago ọgwụ ọdụ ọgba ka anyị eji wee kalkuleti ya o. On est in. The next two. Boom. Don't waste our time. Don't waste our time. One more.
The next, over the road. Next two. Osubo. Paul. Because Mom standing, start immediately. We don't have time. The last one. Reply. Please stand, please stand. We don't have time.
4 but 2. Five but 3. Only 3. The last to perform, the last one. Hey, I'm all right. One. Three. Four. Five. Very well. Five. Six. The last. Biko,
anyị na-akpọ mmanwụ Ibido ka ọ na-chiata and Peteli ka ọ na-chiata mmanwụ Ibido ka ọ na-chiata and Peteli and respect. Space out, space out. John Mundi Budewu na unu megini unu na tawa kalaka makarura ama ntuzuzi one or two. I am going to be each other. I chop Uru tier 2 the judges just three. Because when you listen to him, Pacha, all Bonaba, Kana, Magandina Tina, Benu, we are listening to you now, not you. Manabi for you. Go, Pepeli. All they will know not Nambenupo. Enough. Stand. Auto Buraba. What respect. That's one also can live. So see I be a job. So see I Biko, kadumbo also respect Italy. Kadumbo also respect Italy. Biko. Respect choose one from masquerade. Imeni in a mele. 3. What to go? No point. What to go? Allez, Nana. 3. Yes.
Yes. Thank you. I tell you, Mama. Oh, Mama. You tell her. Itele, Omuma, Itele, Abaka, Biko, Awadisteri, Biko, Ifunu Geti, Ututu. Okay, three. How much can I time I draw? Mama, Itele. Abaka. Can you see Mama push never no one now? 3 and 4, I talk about Funi Rubber. Spread piano, this 3. Spread piano. Unge video, kore apu buzoti. Be fast, time is running out.
Biko. Start. Wait, get up. Opportunity. Biko. The last person, the last masquerade. Kedu ihe mmanwụ dị anọ ka ọ tie ya ịtarị. Just three. Ọ pụtago. Ya, tie ya. Ọmụma. Chikota's a MC because we need to raise funds. Before at this point, I know because I'm going to tell you, all I'm going to tell you, and Yelanyaka. Because we say natural result. Maybe even in the say. Biko, tete chalo. Makana madu biye kutelu moto aye bueba wena. Madu biye kuteke aye bueba wena. So I must tell us, go see where bata wekolo. Manomu mwa, ya jele na be mwa. Aiwa mube mwadu, anobe mwadu. Ndine abosa ida chalunu. Because on behalf of the committee of this 2026 Owawu Festival,
anyị chọ ka anyị kene ọra mmadụ niile bịara ebe a ọkachasị ebe anyị si wee debe onwe anyị duu wee nwa anwụli na nke arọ nwa anyị ma na nke anyị ga-eme n'arọ na-abịa abịa ọ ga-adị more organized than this one. Ọ dị anyị nnekwute mwute na anyị emechara ka onye ọbụla dị ebe a dịcha very very happy. Mana ana m achọ ka anyị malụ na ife anyị melụ bụ echiche echelụ wee mepụta n'izu ụka abụọ. Ọtụtụ n'ime anyị ebe a nyere anyị nkwado anyị wee menwe ife anyị melụ. Ọtụtụ n'ime anyị tabụlụ obi na fa ga-enye anyị nkwado ka anyị wee mepụta nke anyị na-eme. Ịgbada na saịdị moto m dị, ị ga-ama na o nwere ọtụtụ ndị mmadụ nọ n'akụkụ moto m. Fa nọrọ n'akụkụ moto m na falaiki moto m, kama na fa nọ n'akụkụ moto m na etele ụda na nnewe na mma abịa kwuru moto m. Fa kwuru n'akụkụ moto m so that m chọọ ịna fa asị m ọga eze setụlụzi anụ anyị ọkwa esi na-emecha ka inye anyị ego. Achọ kwadoro ka ndị ka ọnụ aka ọmụ. Achọrọ m ịba n'okwu na ụka. Unu na-anya n'akụkụ aka ekpe m, unu ya afụ na MC iwe na-agọzi amụ maka ọ ya asị eze kedu ibe ọ na-akọ eluigwe. Biko ibe nna ayọ bụ onye nwe enyemaka ma ọ sọpọtụ ya na-ekene anyị maka na ụmụ mmụọ niile n'ebe a anyị ga-esetụrụ kwa bufesi ebe a pụọ ozugbo ozugbo. Agbara rizọtụ kabi, agbara rizọtụ kabi, onye ọbụla welu nke. Biko a sị na onwe mmọnwụ a na-ekwu amụma. Kedu ya? Amụma kedu ichele? Unu na-abụ mmọnwụ na-agba akwụlụ. DPO Nnewi si na achọrọ amụma n'ichele. Gbadawa na nke DPO Nnewi ọ bụrụ na anapụtasị anyị ama na anyị ga-achọpụtawu na Nnewi. Kaba na-eme nke a biko onye nwere enyemaka ma ọ sọpọtụ ọchị inyere anyị biko ọ meelụ m aka mma abịa wetara ya maikrofonu. Ibele anyị dị n'ana ayịyọ ka anyị na-ayọ ma ndị ọgbọ dị iche iche ma ndị ọgbọ Ifeanyi ọnwa unu ji asọpọtụ dis program wetani anyị ga-anabata ya ka m nwee ike bụ moto nya maka ndị buchara moto. O nwere onye nwere ife ọ ga-eji sọpọtụ anyị na biko wee sọpọtụ anyị. Onye nwere ife ọ ga-eji sọpọtụ anyị na biko sọpọtụ anyị na ndị ụgbọ ya ejide anyị. Adị m agba afa mmadụ mana Chukwu ekwekwere ka m were agwụ gba afa mmadụ. Ịgba ọmụ ịgba ọmụ ịgba ọmụ ndị kọmitii niile bịa n'iwu ebe ndị niile bụ members of the committee bịanụ na tebụl. Ndị niile bụ members of the committee bịanụ na tebụl. Egwu niile ga-akwụsị ka e wee nwee ike gbaa results. Egwu niile ga-akwụsị ka e wee nwee ike gbaa results. All the members of the committee, please, can you come up to the high table? Ndị niile bụ ndị members of the committee, biko unu nwere ike ibukita nso na saịdị oche tebụl dị. Members of the high table are expected to see the committee members. Maka na 2 million naira a na-asị ka enye m mma nwere sọsọ ma ndị kọmitii ga-abịa wee resi ma ọ jụrụ arụ Chukwu gọzie gị.
ndị egwu niile kwụsị result agbago the judges edebego result ready ife a na-achọ ka egwu delu ka agbọọla anyị result UBA, stop that music. UBA, kwụsịna anyị egwu a, ị na-agbara anyị ayala. Akalugo. Akalugo, thank you very much. Akalugo, thank you very much. Egwu niile edelugo. Results adigo ready. And na ya chọrọ ịgba result ịgbacha isi ndị mmọnwụ chebe ebe nwe echi. Esigo m na mmọnwụ fụta. Chat online. Ke unife ka m dazere ba. Hello. Because Adidas Africa Bank, the last one. By the power of the President General and the committee chairman, Prince Ivan Chukwuonyeso, and Oba I went out going to Tata. Mawa Bani Adra. If you want a mother, my worker, my wine, my one year by Iyalaruna, Kamana, baby, every day. I am able to a lot of that woman. Because I can look at it and get this well to say good. If any man, if a woman, you don't get out of that, now only I didn't go now. Above an F, no one will let it alone and Quebec. La law, it alone at 6 points. La law, above an Aguta, La law, can you feel La Luta? Nisigi. Because anya yoga in America. About results. Carapisi echi. Onye nwere support ọchị inye na this program. Biko nyagwa anyị kita. Ọ bụrụ na a chọrọ ịgwa anyị kita, nsogbu adịrọ, mana nsogbu dịkwa rinne. Biko mmenyezi ndị judges ka fagbola anyị result. Agbola anyị onye ọbụla agbọ ozugbo, mmụọ ọbụla agbọ owelu pass me ozugbo na daalụ. Biko ka eze dị ọra mma na-eji bute the prizes a ga-present to the winners. Achọ ka mee ka unu malụ na the panel of judges si n'ebe a chịkọrọ ife a na-eme. Jiafa, the Honorable PG, the President General of Onri Progress Union, Oba Romanus Ana Ayokwa, Oba Obi-Wan Jiafa Kego. Biko kolni aka, ana kuwaga eba, ana kuwaga. Onye dị mma na-eme mma, Oba. Yana afa chairman
aka mkpịsị na Diodo Development Union, Chief Godwin Uzegbo Ozikenga Egbebelu. Now the members of the organizing committee are chaired by Chief Pastor Okeko Regi. About what it is, Ubo Okeko, number. After that, I do a teaching labor and other men. We're not told. After result, if I may tell you, number that, no one. Emetin, n'aka kwesị na Diodo. Echi bụ the grand finale. Mgbakọ na nzukọ. Echi niile ka ibe niile ya ebe na-eke. Nke mbụ, anyị lere anya na mmọnwụ emesi pụtara ebe a na mmọnwụ ọgọdụ, mmọnwụ akwa, mmọnwụ gbakarịchara mma. A na-egwu oge ụlọ abụọ na mmiri atụwago. Number one, bụ mmọnwụ a na-akpọ obi nwanne Idigo. That's number one. Yes. Paulo Chairman, I can't person Diodo. Go present. Hey, time, Ado. How about the keys? The number two, the mama na-akpọ Nrigbo Ofu. Only aka Nrigbo Ofu. The man na-tepu ozugbo bịa n'ebe a. Ya na-tepu ozugbo. Ịtọ, mama na-akpọ Igu. Ya were ya friends na tebụl. Then Abeni Mambem. Number one. The more I call every Number one, every Number two, everybody Odenibo. Yes, so then the boy appear. Number three, number three. Number two, the one I call respect. Oh yeah. And number three, Italy. So people open the corner and everyone